Chineke bụ ịhụnanya. God is love. Gịnị bụ ịhụnanya? What is love? Ịhụnanya na-ekwu maka ya bụrụ maka nke ụwa. It's not the Lord is talking about, it's not the Lord. Ịhụnanya na-ekwu maka ya bụrụ nke nwoke na nwaanyị. The Lord we're talking about is not the one. Nke o ji abụ nke onye nwoke ma nwaanyị. The man and the woman. Ọ bụrụ maka di na nwunye. It's not because of you and your wife. Ịhụnanya na-ekwu maka ya bụ ịhụnanya nke a na-aṅụrọ mmiri. The Lord we're talking about is the Lord of the genuine. Anyị bụ mmadụ na-ese na anyị ma maka ịhụnanya. Mana ya bụ ihe ịhụnanya pụtara. Amen. Amen. Am I talking to somebody? Let's go straight to the word of God. Mmadụ wetara m 1 Corinthians. Go to the book of 1 Corinthians. Aga m agụ chapter 13. Chapter 13 verse 14. Sorry, chapter 13 verse 4. It's reading from chapter 13 verse 4. Verse 4 says, ịhụnanya nwere ndidi.